Giwa bụ onye nwere infection. Gee m ntị now. Giwa nwere infection. Maka infection dị. Enwe chronic infection. Enwere spiritual infection. Nke spiritual infection a ma like inete ka m wee mara ihe ka ọsọrọ ya. Ka m mara ihe a ga-emere onye a ka ọ hapụ ya. Maka spiritual infection ị ga-achụpụrụ ya aja wee nyezie ya ihe o respond. Ọmụ ya wee mere some people nwere a lot of infection ha na-aṅụ ọgwụ ọ naghị emetụta ya. Ọtụtụ amaghị na ha nwere spiritual infection. I know how to go about it. Ya the most important thing. Ọ bụ onye ọbụla mara how to go about it. Nke ahụ aga m enete ya. Mara ihe ha chọrọ. Mara ihe merenu ha ji ganye onye ahụ aka na ndụ ya. Ngwa gị ihe ọ na-ekwu ihe ọ bụ. Enye ha oke ha. Eme gịnị? Ha chara gị. Ịṅụwazi ọgwụ ome gịnị? Ọ na. Ị mara na ị nwere infection. Gaa jee weta akwụkwọ gova. Kpata akwụkwọ gova. Ịkpata akwụkwọ gova. Ịkpata akwụkwọ mango. Iweta clove. Ikpojuo clove ahụ aka. Kpote ya. Iweta turmeric. Itinye ya n'ime. Iweta one bunch of garlic. Ofu bunch. Itinye ya n'ime. Enyuta 1 cup of mmamịrị gị. Which of ihe ala? Enyuta 1 cup mmamịrị gị. Ọ bụkwa nnukwu cup. Ewe ya n'ime. Wezie ya mmiri were shiwe ya. Were shie ya. That infection. Ishicha ya. I give you 14 days, that infection will go. Ọ bụ na ọwụ nke spiritual one. Ọ ga-ala. Ịṅụọ half cup n'ụtụtụ. Ịṅụọ half cup n'abalị. That infection ga-ala. Ọ ga-ala. Ị ga-test again ha sị gị na ọ na-agụ na ọ dịzị. Ị na-aṅụ ya continuously, na-aṅụ ya every day. 14 days ọla. Kpata akwụkwọ gova n'ebe o buru ibu. Ọ ga-ala. Ọ bụrụ na ọ na-aga gị ije, na ọ na-aga gị ije n'ahụ, gaa jee chọọ akwara pọpọ. Ịchọta akwara pọpọ, igbute akwara pọpọ. Ibia bechacha azụ ya ahụ, pịchaa ya pịchaa. Gbuo ya keke. Wee ya ihe clove n'ime. Were fish onions berie ya wee ya n'ime. Ị na-aṅụ ya ije ahụ ọ na-aga gị n'ahụ ọkwụsị. Udo dịkwara unu na Chukwu ka abịa mise. Ekenekwa m unu. Ọkwanụ mmiri enweilo uche ọrafụ. Odibio nke Chineke. Odibio nke ụmụazị. Odibio nke ndị okenye nke na-ekwu eziokwu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ya dịrị unu na mma. Ọ bụ na ị chọrọ ka m advertise your business na my Facebook page. Nlọsịa video na-eti your business n'ebe ending. Contact ya m na this number na-show na the screen. And ọ bụ na ị chọrọ ka ị ma ka esi eme editing. Like na ị chọrọ ebido ịba into content. But ime editing na afịa gị alụ. And you need onye na-ekochi gị. Ị na-agwa gị ife ihe na-eme. Message m na WhatsApp. Number dị na the screen. The message m na WhatsApp. Ịgwazia m nke iji maka ya bịa. Ọ bụ na promotion nke iji maka ya bịa ịgwa m. Ọ bụ na editing ịgwa m. And ọ bụ na ị chọrọ ka ị ma ka esi na download video find interested, especially teaching si mama. Ị chọrọ ka ọ na-adị na your phone. Join my WhatsApp channel. Post some video ebe nkuzi ka esi download the video. Video na abụ. And I'm post the video for my ndị batasi offer. And for WhatsApp promotion, ana m emeku WhatsApp promotion my WhatsApp channel. In case you are interested, you message him na my inbox. Ka ikpa maka dawa agazi.